Names of different Igbo traditional musical drums or instruments. Number one is Udu. Udu. The second one is Ịgba. Ịgba. The third one is Ekwe. Ekwe. Now let's look into their primary purpose. Udu is made from clay soil. It is called poultry drum. Poultry drum. It has a hollow inside. By the side of it, you have a small mouth. The artist that plays it uses a flat or round object by tapping the mouth of it to produce a musical bass sound. That is the primary aim of it. The second one is Ịgba. You call it cylinder drum. Cylinder drum. The artist carries it over his shoulder with a strong rope. This cylinder drum is a piece of hollow wood covered at the end with animal hide skin. The artist plays it very fast. That is for Ịgba. The third one is Ekwe. Ekwe. You call Ekwe in English silt drum. Silt drum. It is used at cultural events, coronations, rituals, and other different events. The different sounds of this silt drum summons the citizens to the monarch's palace or sometimes to the village square. The strong rhythm of this instrument gives special signal for meetings, deaths, or any emergency. Ihe a na-akọwa bụ na o nwere ụzọ ihe eji akụ egwu atọ n'ala Igbo. A na-akpọ nke mbụ udu, nke ọzọ ka a na-akpọkwanụ ịgba, nke ịtọ ya bụ ekwe. Ọrụ ha dị iche iche bụ ihe anyị kọwara ebe a. E ji ekwe akụ n'obodo ma ọ bụrụ na o nwere ihe mere n'obodo ka a gbakọta ma ọ ka a gaa na nke igwe. Ọ ya ka e ji ekwe akụ na-agwa ndị mmadụ mee ihe na-eme. Akụ ha anụ ya ị mago na o nwere ihe dị mkpa. Ị gaa gbakọọ n'ama maọbụ na nke igwe. Nke a na-akpọ ịgba, anyị akọwago maka nke ahụ. Anyị sị na ịgba bụ ihe eji akụ egwu ka ọ tọọ ụtọ, ya na onye na-akụ ya ga na-akụsi ya ike. Udu bụ na eji ihe gbara okirikiri na-akụ ya n'ebe ahụ ọnụ ya ghere oghe. Ngwanụ sonyekwara anyị na-aga n'ihu dịka anyị na-aga. Ka emesienụ.